Igbo ndị ọma njem ọnụ, ụmụnne m, ana m ekene onye ọbụla. Daalụ nụrụ nne. Ama m n'ụbọchị taa amaka. Anyị na-ayọ Chineke ka ọ dịrị otu a wee gaba. Ndị Igbo kwuru okwu sị na ọ na-abụ eweghara tọba ụtọ ọgụma ndị isi dị mma. Ewee kwukwa na ọ bụ na ife ntị na-ata agwụrọ ịma na ọnụ ama nzu ike. Ụnụ ụfọdụ ife ahụ anyị na-ekwu, o nwere ife dịkwanụ ka ịtụkọ alụ, o nwere ife dị ka itikọ isi ọnụ, o nwere ife dị ka ndị Chineke nyere uche, ọgụgụ isi, akọ na uche ịbịakọ ọnụ wee na-atụ alụ, maka onwere onye mazụrụ ya ncha. Ndị oyibo ji wee sị na two good heads are better than one. Ịmụ a na-ekwubu na two heads, mana ọ dabara maka isi ndị a na-abụ bịakọ ọnụ, nsogbu adị. No, two good heads are better than one. Ọkwụ na ụfọdụ ife anyị na-ekwu maka otu anyị na-ehibe, enwere ọtụtụ ife dị iche iche na-apụta na ya. Ife anyị ji agụpụta ya bụ ụfọdụ nwere ike na-agbakọ kedu ife anyị ada-akpakwa n'otu a. Ọ bụrụ na ekwuru a n'afa ya, mbụ ị ya agbaba isonye isoro ka ụgbọ ghara agha na gị, maka anyị bịa gbakọchaa ife otu a ya emerụ ndị Igbo. Ndị Igbo si na-ezu ezu ọkwanye nwa nwa n'onu na ọha awa n'afa. Mgbe ezinụlọ bịakọrọ ọnụ kwuo nekwa na ife anyị chọọ na ka anyị si wee chọọ ya, o nwere okwu ife ekwutere ya. Igwe bụ ike, o nwere ife dị ka ịbịakọ ọnụ, o nwere ife dị ka iji ofu obi. Oge mmụọ nsọ dakwasara ndị apọstọl, akwụkwọ nsọ si na ha nọ na one accord. Ịdị n'otu amaka, nekwa ịfụnanya, nekwa udo, nekwa ịdị n'otu, ha ncha na-eweta ọganiru. Nke ọ bụla iwepụrụ n'ife ndị a mgbọsị, ịma na ndị ọzọ niile ama amịta mkpụrụ. Agụkwa m ya ọzọ, ịfụnanya, udo, ịdị n'otu, ha ncha na-eweta gịnị? Ọganiru. Anyị bịa na-ene anya, kedu ka ọ ya adị na asị na Igbo Union a bịa nweta acres of land, ọ bụrụ ebe a na-akọ nri, mechanized agriculture, ha sọpọtụọ ya nnọọ, maka enwechara ebe anyị esi wee na-epulu fọnd, ife niile abịa ife anyị na-ezubecha. Nke abụgodo ife anyị chọrọ ime ka anyị mepee ebe anyị, maka ihe afọ onye Igbo nwere ego, ọ rụọ ụlọ worth of 1 billion, ụlọ worth of 500 million, ife niile dị na be ya, ma moto o nwere agwaghị ego nọ, mana enwere ụzọ esi anabe nne, ọ jọgburu onwe ya. E nwere ọtụtụ ndị Igbo jigasị ego na mba ụwa niile gbaa gburugburu, mana na ka ndị Igbo dị, ọ jọgburu onwe ya. Ịfụ na ife anyị need bụ coordination. Onye ka anyị ji agba mbọ ka anyị jiri aka anyị hibeke n'otu, ya ekwe anyị wee na-agba izu, na-akparịkọta nkata. O nwezikwa ife sisi n'aka gọọmenti abịa, odogodo anya na anyị ji aka anyị abara onwe anyị uru, maka ọ bụrụ na emebi ya, ndị agboro ama adịsị, maka obodo dịwa mma, ọrụ dịba, ewee kwue ka esi wee chekwaba anyị. Anyị na ndị gọọmenti wee tụba alụ, maka ọkwa anyị nwakwa gọọmenti a na-ekwu, o nwerekwa ife ọzọ na anyị nwee ikpebi na anyị chọrọ ka anyị mezie ife ya bara anyị. O nwere ife ọzọ bụ good governance nọ n'obodo ikpebi na-ekwe ife a na anyị chọrọ ka ọ bara anyị. Anyị bịa na-atụ alụ, anyị bịa nwee mechanized agriculture na abịa elesi ofu onye tiketi mbụ gọọmenti, o weruzie ndị agboro na-achụgharịzi ndị enwero ka ọha ha, ma ndị na-ele akwụkwọ nri, ndị pure water. It is very bad. Ị ga-ama abụnata ngozi. Ụdị ife a nwee ike union a enwe ego nwanụ gọọmenti na-achọ n'isi ndị a, union na-asị mba na ndị nọ na level a ama atazi ụdị afụfụ a. Gọọmenti ego na-eke unu chọrọ, anyị nye unu ya, anyị afọ ife unu ji wee lụ, anyị akwụọ taasị ya n'isi ndị a. Maka ịsị ha akwụ na taasị, ọ bụrụ na ị na-agba gọọmenti mgba, akwụsị na ha tiketi, they enjoy dividend. Anyị na-atụ alụ, abịa mee ya wepụ ife dịka taasị a, efu na-enwe na ka esi wee nye sọpọt. Ụnụ ama na ọchịchị dị mma, ekwesịrị ma ndị a na-akpụ isi anọ na-echenji elu ha klipa. Enwe nwaanyị na-agba akwụna, onye ba ya ebunata from African country, ebidoro ya hairdressing salon. Ndị agha azụ na-akwa zụ ha n'akwụkwọ. Enwe ndị agha enye scholarship, ọkwa academic resubled ha dị. Ndị ụbụrụ ha na-aghọ nkọ, academic resubled, agha azụ n'akwụkwọ, azụcha ha n'akwụkwọ, ha bara obodo uru. Oge mgbe gboo gara aga, enwe ndị azụcha na scholarship community bara community uru. Ọ bụrụ ofu onye, ọ bụrụ ịbụọ. So ife ndị a ka anyị na-ezube, ife dị na agriculture. Onye ka anyị ji wee kwubu okwu insurance, maka ọ na-akwubu okwu insurance, ịfụ na ọ bara ezigbo uru. Ije n'obodo mere mmepe, insurance dị ya. Onye ọ na-atụ 100 naira, onye ọbụla bụ onye Igbo na akaụntụ ndị ahụ, na akaụntụ ndị union ahụ, a na-atụnye ya. Ịfụ board of trustees, ịfụ committees, ọ bụrụ ndị agbara aka n'ume, ọ bụrụ ndị rijuru afọ,
ọ bụrụ ndị enwero criminal record, ndị nwere track record dị worthy of emulating, ọ ndị ya nọ na ya. Ịfụ na atụcha ego insurance, onwe onye oribido, onwe onye ife mebinarị, esi ebe ahụ wee nyere ya aka. Ekwubugo m maka nke a. Ọzọ bụ na otu a sị na ha achọghọzi ka a na-ana ego na checkpoint, obie nketa nke echi, ọ na-aka anyị ka o si anyị nwakpughere igu nte na masta. Ọ bụrụ na enye iwu kịta na onye ọbụla na-anya ife ọnyịnya ji agba akwụkwọ moto, renew your license. Enwecha afọ ihe eji efu na ndị union nọchiri ife niile nọ n'ime afịa. Ada achụgharị ndị nọ n'ime afịa maka union na-eji asatara ha afa. Ị na-akwụsị union ụgwọ. Anyị amachie na onye ọbụla bụ moto enwere akwụkwọ ama agba n'iro, ị ya agbarịrị akwụkwọ moto, maka ịmadị enye onye kpọrọ gị asị ohere o esi wee na-ata gị ahụfụ. Onye kpara nke ahụ si ngwere bịara ya ọrụ. Anyị chọọ ka extortion na-akwụsị. Abịa na checkpoint si nene moto, ha sachịkata ike agwa ha. Onye ọ na-agbazu akwụkwọ moto, ịgba mbọ fụ na ide ebu afọ iwu. Inye ego akwụsị, ọ bụrụ nke ga-ayọ IG, ka ayọ onye nka, ka ayọ onye nka, nwa obere ga-asị ha bugasịa ya, ọ na-aga ofu izu ụka ebuchigatakwa ya. Ewere anyị na-akpara ego, were anyị gwọrọ ọgwụ ego ọdị ndụ ọnwụ ka mma, a na-eti nna, a na-eti nwa. Anyị chọọ ka ọ kwụsị, union a ya eme ya ọkwụsị. Onye ọ na-enye ndị mmadụ orientation, ha mara uru ọ bara idebe iwu. Iwu amaka, ọ bụ na idebere iwu ma na ị nwere common sense. Ị bụrụ a Christian, you can never be a good Christian without being a good citizen. And you can never be a good citizen without being a good Christian. Maka ndị ụka, otu a ka ọ dịkwa n'ife ọnwụ na onye kwenye. Union a ya emenwu ya. Ekwuo m okwu insurance, ekwuo na m okwu mechanized agriculture, ekwuo na m okwu extortion na roadblock. Maka ife niile anyị na-agosi bụ ka anyị meghe ndị be anyị anya. Agba n'ọsọ abịola, ife mebinarịrị anyị. Erufai bụ Minister of FCT, ife mebinarịrị anyị. Ọtụtụ ọgụ anụ n'obodo ndị ugwu, ife mebinarịrị anyị. Ife gbasa Deborah, ife mebinarịrị anyị nke egburegbu ụbọchị a. Ebe ka ndị gburu ya nọ, ịjụ ese isi ga-eso ya. Ọtụtụ ọsọ agbarụ n'obodo ndị ugwu, ife mebinarịrị anyị. Oge Mohammed Cartoon emere amụmụ na Canada, ife mebinarịrị anyị. Emegharịa eti anyị, emegharịa emebiere anyị, emegharịa akpụrụ anyị tii na nga. Ọ ka esi ebi ndụ. Mana ife m na-ekwu maka otu abụ ụnụ mana ka anụchara agha bie, n'agbanyeghị na obi berọkwa maka agha ka dị na obiri bụ n'ọnụ ga na-enene na TV. Ụnụ gbakọọ n'afọ na ife gbasara ife eji wee nụ agha ha dị ekwe ka afọ ya anya. Agha ebibero, onwe onye sị na amụrụ ya after the war, si ya kedu war nke ọgwụ nya kpọọ maka odebi ebi, ọ nke bido na-akwụsị ọzọ na-ebido. Ife ndị Igbo kwesịrị ịma bụ na ife ji anyị gekwa ntị. Enwere economic bondage, political bondage, religious bondage, ka ekwe ọzọkwa culture traditional bondage, ka m tio na-ati ya. Ọ ife niile abụ ife anyị na-ada n'ala Igbo, amụrụ maka ndị ọzọ. Ife anyị na-ekwu bụ ọdịmma Igbo. Political bondage, nke a bụ nke ndị ọcha tikwuru aka na ya, nke a bụ ebe ndị ugwu gadokwuru aka ma ndị ofe mmanụ. So ọ bụrụ ọsọ anyị nwa ji onwe anyị nọ na-eweziri ụfọdụ n'ime ụlọ maka ilu ụlọ ka nke ezi. Ndị osu imi nọ n'ime ụlọ ha nwa ji na nke ahụ ịfụrụ ka na-awa anyị isi. Mana economic bondage bụ nye maka anyị na-atụ alụ ya. Ka atụkọ na ego niile anyị na-agafụsi, ego niile anyị ji aza onye nke one of ndị obodo ya bụrụzie one of ndị Igbo. Anyị napụta onwe anyị na nke ekọnọmi, nke religious anyị etinyekwa ọnụ na ya. Maka union a m na-agwa unu ya emecha neba anya n'ife gbasara ndị dibịa, ndị amụma ụgha. Kwefere ụfọdụ ife a na-eme n'ụlọ ụka, o tee na nkwubere jee na egwu m ike si n'elu ma volume 1 na volume 2. O tego mkpu ya n'ọnụ. Maka ife ọtụtụ na-aka abụrụ ka ọtụtụ ndị otu nzo wee je meghe ụlọ ụka. Anụkata azọ nwaanyị dị ime ụkwụ n'afọ, a lot of things a na-eme. Ụfọdụ ife a dabara, ụfọdụ dị occultic. Mana union a ya eneba ya anya. Ndị dibịa enwe association, amarụ ndị na-agba ọkpụkpụ, amarụ ndị na-eme ife dị na nwa, amarụ ndị na-agwọ ọrịa, amarụ ndị ọgwụ mgbọrọgwụ. Ha nwesi associations, a ya emenwu ya. Union a ya eregulate nwu ya. Ewee marụzie anụ ndị na-agwọ ọgwụ eji egbu mmadụ, marụ ndị na-agwọrụ ndị ohi ọgwụ. Ewee nwe anwa nwudo ofu onye ori, o wee tụọ dibịa aka, ịma na nke ya ana. Ụmụnne m igwe bụ ike nwụ. Otu a ka ọ dị eme ndị ụka nọ. Na a na-asị gị na reverend tụwa nwunye mmadụ ime, na pastọ niri mmadụ na altar were eme ụka. Emechaa anyị amasị ka aka ha si wee bi. Ọ baa n'aka ndị uwe ojii osi ebe ahụ na
ọkwa ịfụ union a na ụka ama adịzi n'obodo a ife na-agwụ na ụlọ Igbo union na-ekwu na ụka ama adịzi asị na reverend ji wee tụwa nwunye mmadụ ime ọmakazi ụka nke a apụtaghị nke a bụrụ nke rapụrụ ya Chukwu ọmakazi ọ na be ndị mmụọ ka ọ tụwara ime ọ bụrụ be ndị mmadụ nke a bụrụ nke ka ege bishọp ntị n'ọnụ ọmakazi ụka ọ ya rapụ obodo ahụ ọ ife ekwuru ka a na-eme onye mara ife akpọrọ ya nya mee ya ebe ọ bụ na anyị napụta onwe anyị na economic bondage napụta onwe anyị na religious bondage abịakwazie na traditional bondage anyị anapụtakwa onwe anyị amarịgasị ụmụ nsọ ana a na-edebe ụka asọsị emezina ya enwechara ụfọdụ ife bụ nsọ ana anyị nwere kọlchọ enwekwa ụmụ nwaanyị anyị si akpa agwa amaeji na ọrụ oyibo bịaziri anyị eji na mmepe obodo bịara wee wepụ anya na ya anya doro edo ka anyị eji wee wechigata ụfọdụ ife ka a na-ewetara nke ya emebiri anyị ife anya doro edo so ụmụ bondages niile a ka anyị anapụta onwe anyị na ya ekwukwa m ya ọzọ political bondage economic bondage traditional bondage ịtọ a ka m kpọgotara afa religious bondage ọ bụrụ nke ịnọ anụchara agha wee kwuo na reconciliation reconstruction and rehabilitation efe taa the 3 hours ụmụnne m onwe nke emere eme mba mana ụna mana anyị emenwu ya n'agbanyeghị na ego ndị ọcha weta ha riri eri mana anyị nwa ya emenwu ya maka onye ka union a na-ezube ebumnobi union a ya bụ reconciliation among ourselves rehabilitation and the reconstruction maka ọ ka na-enye anyị nsogbu anyị ka bu apa ya wee ruo taa ife mere anyị oge agha anyị ama atọtibe mkpu na lamentation anyị na-atọ ha ụtọ akwa anyị na-ebe arịrị anyị na-akwa na-atọ ha ụtọ onye ji ajọ obi eme gị ife chọọ ka ọfụ ka iwe na-ewe gị mana ife anyị kwesịrị ime gị taa bụ ịkpa ume sụọ ude ka anyị ghara ebezi n'akwa mbara ọnụ the way out of pit upwards ka anyị dịpụtawa n'onunu anyị nọ na ya ebe ọ bụ na agbachara ọsọ abịa olife mebinara ya gba ọsọ ndị ọzọ ama agbakwa ọsọ Tinubu ekwekwana ka ori bido gị ma ọ bụrụgo na ya agba ya mana Chukwu ama nkwe maka ife na-emenụ dịkwa ime o amabere ife ọ ya ama ọ bụrụ na abachazi ife ndị a bịa na-emepesị mba anyị na gọọmenti akpa o nwere ife ọ na anyị na-ezube ya bụ inupụrụ gọọmenti isi onye ji nri were eto gị akpịrị i wee buru ọnụ ju nri na-enwekwuru onwe gị aṅụrị ike ya agwụ onye ahụ maka ife o ji emegide gị iwepụrụ ọnụ ya anya o nwere ife iji akpọrọ ọ dọrọ gị n'iru ọ dọrọ gị n'ije ọba ị na-emere onwe ife ị na-eme gị n'obi ọcha na-amụkwa amụ dị na ya ife ọzọ ya na-echeziwu ka ife ọzọ ya eji wee megide onye a mgbe e debere ahụ na ọ bụrụ na arụghọ ọrụ anyị iro arụghọ nke a na anyị ada ata afụfụ anyị na-akọmplen na enwero presence of federal gọọmenti ụmụnne m ka alụzie na ya o nwero nke bụ rocket science ọ bụrụ na ị gebere nkụzi m ndị ọzọ jee gee ya ka unu wee ghọta ka anyị esi wee mee ife niile achieve na-egbughị oge ọ ife ndị a ka otu anyị eneba anya ụmụnne m ugwu anyị akụwara ite dịkwa n'iru o ife anyị eme erika ife dịrị anyị bụ iwere ofu obi wee bịakọ ọnụ maka ụmụ okorobịa na-ada akpọ ụmụ agbọghọbịa were eje agba akwụna ịnenezie ihe asịsị nke nwoke bụzi akwụni nke nwaanyị bụ akwụna maka ife ọpụta nwoke ọbụla kpọ nwa agbọghọbịa wee jebe ije gba akwụna na African country nke nwaanyị bụzi akwụna nke nwoke bụrụ akwụni maka afịa onye na-azụ ka ọ ma anya ya ụmụ ife niile anyị akwụsị maka arụ ka ọ bụ maka ọ bụrụ na ndị igwe ndị nze na ọzọ pụta tie ọfọ n'ala dịka igwe ọba Obinin si wee mee gọvanọ wee dịrị ya ukwu ife gbasara akwụna wee benata ọzọ ndị be anyị bịaziri na-agbazi ndị nke mbụ na ọzọ ndị be anyị bịa na-agba ndị nke mbụ ha nwabuzi ya n'isi ịchọ kpọọ ekwentị kpọọ African countries ka a gwa gị na ndị kacha n'ọnụ ọgụgụ na-ịgba akwụna nọ ndị Igbo Adamezi ọnụ were ekwu ya maka ịkpọ ife ọjọọ afọ ifere eme ya agrikọlchọ a na-ekwu okwu ya anyị eprosesi nwu ya export ya ife niile a na-eweta income ụmụnne m ife karịrị akarị kama m mejedebe ebe a ife o ji awụ nnapụta anụmatụ pụtara ụlọ azụ bụ ebe ọ bụ na akwọbọ bins akwọ akara na-esi akwọzie bins ga ka ọ ya dị ọnya ka nsị ka m bịata ekwu ụlọ azụ ka anyị na-atụkọ uche ife a otu anyị si zubi ya ọkwa anyị emenwu ya ọ bụrụ na maka onwe ndị ji ego sọsọ nke ekwuru maka ụlọ ọgwụ ka anyị esi wee mee ya nke ekwuru maka insurance ka anyị esi wee mee ya onye Igbo ọbụla atụọwa 1000 ịgwa m na kidney hospital rehabilitation center ebe anyị edebecha ụmụazị mkpụrụ mmiri a ịgwa m na ọya dị marụgodo aka ndị PG ji wee gbaa ndị mkpụrụ mmiri mgba a nọ COVID-19 ụnụ ma n'oge a ka o bido mara aka eji wee gba ha mgba ife niile ana ife ọjọọ bụ etube ya ugo ọ nọrọ
igbube ife ọjọọ okpu eze ma onye were ọchịchị ọchịgbu onye ọbụla, mana ife anyị na-atụ alụ ya bụ ma onye ahụ na-eme ife ọjọọ anyị agwụ ya rapụ nke ọjọọ si ya nekwa nke ọma jide. Biko ka anyị bịakọọ n'ọnụ ụmụnne m, ka anyị were obi dị ọcha, ka anyị were obi dị nlo, onye ruo onye gbaghara nwanne ya. Mba ọbụla otu ọbụla na-agba maka ọdịmma ndị Igbo, anyị nabata ha ncha. Atụta ala ebe atụta ala ebe atụta ala ebe anyị a na-aga njem. Ọ njem anyị na-aga ka anyị wee ruo na na-ekwe na nkwa. Aha m bụ Brother Paul Chigbo. Sonyere anyị na Facebook God's Agenda Productions, subscribe na YouTube God's Agenda TV. Izisa ihe onyonyo a, make ya comment, nye likes. Ka onye nwe anyị na-agọzi ka ị na-eme nke a n'aha Jizọs. Amen. God's Agenda Production, the best.